Be anyị, ekene m unu. Afa m bụ Nwaada Kenechi Eze. Achọrọ m ka unu jisi ike na-awa ọchị comedy Papa Fashola, both ọ dị na mana Facebook mana YouTube. Ozuore igbo ihe asụ ị na-eji asụ oyibo both gịnị ka na-ebotu ihe ọrụ. Biko, ndobe anyị onye gị na nwe na ntị. Aha m ọwụ Chidube Ekwiro, ihe eji mara m bụ Papa Fashola Nwezi n'Ifite. Ana m arịọ unu, biko nụ, maka obi ụtọ unu, maka mmụrụ ama unu niile, ee, maka obi aṅụrị unu, jeenu na YouTube, pịanụ www.papafashola_comedy na YouTube. Ọ jee na Facebook, pịanụ m Chidube Ekwiro bracket Papa Fashola, iji ahụ m. Ịsụgo Igbo, ikwuru bracket. Ogoro bracket n'oyibo. Bracket bụ n'oyibo nụ. Ngwakọnụ ka ọ bụ n'Igbo. Em, mkpuchi. Mkpuchie gị, kpuchie gị abụghị.